madam ga-achụ n'ụwa ndị nwute gị bi na-ekpe ekpere ma tụrụ gị nga mana ma bụrụ Ezeaku wish no dem madam ga-achụ n'ụwa ndị nwute gị bi na-ekpe ekpere ma tụrụ gị nga mana ma bụrụ Ezeaku ndị ụzọ ụwa nị n'Enugu steeti ọ na-afụgonu Mathias Ezeaku ga-ebeluna na mgbawu olu a na-aghafusi okwu ukwemekwu na-enwe anwa win any election na power dọrọ n'aka na onye ọ na-akpere ekpere etụọ ya nga so ndị ụzọ ụwa na-hapụ kịta ka iwinuo ka i wee tụọ ndị niile na-eje ụka n'ụzọ ụwa na Enugu steeti nga ịghọtago ijezie na House of Rep onwe ife ọzọ ya adalụ ebe a na-awọ iwo n'ihe aka elu ibe na-akọ maka ntụ ọya esi wee duru obodo mma ị na-akọrọ ha maka ntụ ọya esi wee mechi chọọchị ka obodo wee do ife ọnụ ugo ebelugo na mgbawu agwara ngo mmemeghepụ ọnụ m n'ụwa opozuo or mmemeghepụ ọnụ m n'ụwa criticize ya your decision to contest as a youth, your decision to be part of the elective process in Nigeria. I can never criticize it. But even when they know that this is the days of reckoning, if you think you have carried yourself so well, if you think you have contributed to the development of peace na Igbo, if you think you have contributed to human capital development, infrastructural development, and the otherwise na Igbo, this is the time for you to show the workings. Otherwise, your tape will begin to play. Yes, judging by what I have seen now, what it means is that your aim of trying to get into government, okay, Christians and ga. Okay, Christians and ga. So I will leave the people of Uzo One in Enugu State to choose either freedom or prison. Let them choose either prison or freedom, because what it has shown is that maybe Mathias will freedom, because church is carry Enugu State Uzo One. So unu niile chọrọ end up in prison. Unu ka ọdụrụ ana-agafusi okwu, talk is cheap. Maazị dibịa na-akpagharịkwa na-agafusi okwu. Tape nke ihe the light of Africa dori ya. Nke Sisters Bread of Life dori ya. Agwa m unu si unu, when you do in all our dealings here on social media, remember that there will be tomorrow. Ana m agwakwa ụmụ nwaanyị nọ na social media keda na-etebosi onwe ha, if my husband is cheat, I cheat. Chike, if you keep marriage, I will chike you. If chike melo malamma, anang ha agwakwa here. One day, iberi na social media will come back and they hurt you. Days of reckoning is here for Mathias. You ought to go. Social media is a global community. It is more than a global community, actually, because who you don't even know is watching you. Who you don't know is watching you. And believe me, many things in na social media as somebody put a only things on a hinder, more things on a which you don't even know. So it is now time for the people of Uzo One to assess and know if what they want is freedom or if they want, all they want is to end up in jail. Because I am yet to understand Mathias day in, day out, ndoka this, ndoka that. Engagement here na legislative house. Is it every time Mr. Speaker, this pastor, this church, blah blah blah, this one? Because even healthcare we have seen that he has not even done anything. He has done little or nothing as far as that area is concerned. Because I've been watching him, waiting for him to keep releasing the list of people of Bogororia, carry Jesus Christ. Now you are on number 555 or now you are on number 900, because now figures only lie is over 4,000. But what I saw is number that is not even up to 12. Does it mean that more than 50 over hospital bill? I have paid actually more than 100 people. I will not my own personal money. Hospital bill. Yes, more than. So
I want to know if Oji create that unnecessary attention. Ochocho onyo eje mwaka owewu Jesus Christ akwasịrị n'ọnya the most popular being dugonu ndụ n'ụwa akwa mepụrụ ya say na Jesus Christ who the most popular and the most powerful akwa nwa dibia na-esu ateba acknowledge the fact that na Jesus Christ karịrị ọkaibe Mathias wee na-ama Jesus Christ aka Jesus Christ awụkwụna n'eze onwe onye ya na ya na-azụ eze ahụ azọ jee weta tiketi ya ijere Abuja ịghọtago nke ahụ nọmba 1 ebe ya na wee gosi Jesus n'iwu eze ya na mmadụ ahụ azọ azọ because ị karịa ya ị ama na eze ndị eze ị ama na even that house of rep ị na-eje ị ama na even the Senate, even the presidency recognize the existence of God. You can choose to call that God in whichever way, but ha mana chukwu na mmadụ wu mmadụ. But ngonwa say no, ngonwa wu chukwu ndị Igbo nwere. Say na man is God to man. Or if gwala. So this period is going to show you better. So ndozo one, I give you freedom and I give you prison. Just like very dark man said, I'm not going to make a decision for you. I'm even a nobody to make a decision for you, but choose you whether you want freedom or you want to end up in prison. Because I know that over 70 to 80% of those who want it, they are all Christians.